Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ. Kedu ka ekesi anyanwụ? Ka eke o si aga? Ka eke o si wee dịrị gị tata? Otu ọ bụla o si wee dịrị gị, kelee Chineke maka na mpekere ndụ ka mpekere ọnwụ mma. Kama m ga-anwụ ka m na-adọrị maka na ụwa bụ ndọrị ndọrị. Akpachi ụwa ọ dịka ọ naghị atụ n'ọnụ. Mana chetakwa na agụụ nwere nchekwube anaghị egbu egbu. Aka m bụkwa maazị onye nkụzi Igbo, maazị Onyemaechi maọbụ maazị Chris, onye na-akụzi Igbo na IgboLingua. Ihe anyị na-eme na IgboLingua bụ ịkwalite asụsụ Igbo site n'ịkụziri ụmụnne anyị Igbo, ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ na mba ofesi. Ebe ọ bụla ị nọ n'ụwa chọọ ịmụta Igbo, pụtara anyị ga-enyere gị aka. Tata anyị ga-eneba anya na ahịrịokwu. Anyị ga-eneba anya n'isiokwu dị ezigbo mkpa n'asụsụ Igbo. Ama m na by now, you must have learned the basics of Igbo language, such as the 36 Igbo alphabet. Tata, anyị ga-enebe anya na nkewasị na ngalaba dị iche iche dị n'ime ahịrịokwu Igbo, the divisions and the categories of the 36 alphabet in Igbo language. The 36 alphabet in Igbo language are grouped into different families, groups, categories, levels, and divisions to enable easier and better assimilation of Abidi Igbo. So today we are going to look at them. In this particular class, we are going to study them. We are going to pick them one after the other. In this particular video lesson, we will look at Odaume, which is the first division and even the most important of them all. Even though the three divisions are very important, but Odaume is the most important for several reasons. One, there is no Igbo word that doesn't contain Odaume. Two, almost all the Odaume letters can stand alone as words, and most times they function as pronouns. Okay, and some other critical reasons that you get to understand later. So today we are going to look at the three major divisions of the Igbo alphabet. We have Odaume, Mbochume, and Yiri Odaume. There are reasons why they are given such names, and today we're going to look at them all. So if you are ready to learn Igbo language, if you are ready to understand the various divisions and categorizations of the Abidi Igbo, then this particular class is for you. So I want you to relax, get your pen and paper, stay in a very calm and quiet environment, and configure your mind to learn Igbo today. So if you are ready to get started, ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo, ọ bụrụ na ị chọrọ ịma nkewasị ekere mkpụrụ edemede Igbo, kwado, gbaa chere m, ịnwụ na ngwọ maka na nkwụ na-abịa. Ngwa ka anyị gbapụ ya ọsọ. Ndewo.